We have Igbo language. Our topic says translation, ntụgharị asụsụ. Igbo. Awọ anaghị agba ọsọ ehihie na nkịtị. Literal. A toad does not run in the daytime without cause. English proverb says there is no smoke without fire. Another example. E nwere ihe mere ede jiri bee nwee. E nwere ihe mere ede jiri bee nwee. Something caused the cocoyam to make sound. Under literal. Let us see English proverb of it. There is no smoke without fire. So, there is no smoke without fire. You can use it to translate this Igbo. Awọ anaghị agba ọsọ ehihie na nkịtị. You can also use it to translate e nwere ihe mere ede jiri bee nwee. Two of them. The last one says, were ehihie chọwa ewu ojii. Igbo proverb, were ehihie chọwa ewu ojii. Now translate it under literal. I have given you the proverb of it. Make hay while the sun shines. Make hay while the sun shines. That is the proverb of were ehihie chọwa ewu ojii. Give me the literal part of it.